Zero Kebono. Enya. Na loss mbia buru ofi ebego. Na ptagonu. Kele na kwaprum. Were na. Onji. Azi mbia buru ofi ye. Gini we. Owu TV gi bi na. Enwe TV. Iwe TV. Ngwa kpagbo ofu nwa gị ka mkpọrọ naba. Ya nwa onye jidezu ugwu akpọrọ nwa ya. Oga abịago mbo na abịago asị buru ofi ye wee bịaba. Boy m nwa gị ọ bụ na inwe property. Ihe ga-eme nụ ka happy to forgive ọ bụ na nwa m ka gbasa fa na landlord ga na azụrụ m ya na ihe ọma ka ọ bụ yere. Kpọta boy m ya biko ebe ọ nọ. Nwane ku nwa mpa tiarụ ọkụchọrọ ịkpọrọ ya ọ na-abịa na just gwa landlord ihe ọ na-eri nri bụ 5 times in a day. Gwa landlord izukwa mmadụ adịghị izi ọ na-abịa ka ịkpọrọ ya aka butuo kewe udo dị ọ ya bụ nwa gị ọ ya nwa kpọrọ ya mba na ihe asị m kpọta awụ human being ọ bụrụ onye isi na-adịrọ mma onye isi na-adịrọ mma ka m gwazie na onwe onye mba bịa kpọrọkwa mba chere agụrụ onye a